Hello everyone, welcome back to my channel. If this is your first time or you're a returning subscriber, God bless you. All I want you to do for me is to turn on your notification for more information, share to friends. There are a lot of people that want to learn Igbo language, but they don't know how to learn it. If you're seeing those videos, please go back to my previous video and watch the definition of Igbo Izugbe and Olumba. Igbo Izugbe is Central Igbo, while Olumba is dialect. So let's get down to today's business. Thank you. Welcome back. Today we are going to be looking at their characteristics or the attributes, then their advantages. As you all know, I'll be teaching Igbo language. You look at your screen for the English interpretation. You can pause the video to watch and write down. Remember Njirimara Olumba, characteristics or attributes of dialects. Adịghị mfe na nghọta. Ọ bụrụ na ị bụghị onye ebe ahụ, ọ bụrụ ọmụmaatụ, ọ bụrụ na ị bụghị onye Owerri nọ n'ime Imo steeti, m sụọ asụsụ Owerri, ị gaghị aghọta ihe m na-ekwu. Ị ya na-ene m ka onye a ọ bịara abịa. Ọ ihe nji gwa gị na Olumba adịghị gịnị mfe na nghọta. Nke abụọ, Olumba adịghị mfe na ọgụgụ nyere onye na-abụghị onye ebe a. Ka anyị jee n'uru Olumba bara. A na-eji Olumba amata kpọmkwem ebe onye si. Ọ bụ Olumba ka eji mebe Igbo Izugbe. Ọtụtụ okwu nọ n'Igbo Izugbe taa sitere n'Olumba Igbo Izugbe, Central Igbo. Njirimara na uru Igbo Izugbe. Nke mbụ, ọ dị mfe na nghọta. Ọ bụ ụdị asụsụ ọ ga-abụ asụọ, onye Igbo ọbụla ga-anụ ya, ghọta ya n'agbanyeghị ebe onye si. Ọ dị mfe na ọgụgụ. I were ya dee ihe, ụwa niile ga-ama ihe i dere. Ọ dị mfe na ọdịde, eji ya ede ihe. Ọ na-ebutekwa n'ezi mmekọrịta n'etiti mba na mba. Igbo niile na-asụ n'olu n'olu, mana ha kwa ụkwara ọ bụrụ otu. Kedu ihe a na-achọ ịkọwara gị? Na Igbo niile na-asụ n'Olumba n'Olumba, mana akwa ụkwara bụ Igbo Izugbe ọ bụrụ otu. Ọ bụrụgodị onye na-atiwa slate, asụ onye bụ Igbo Izugbe maọbụ dee ya ede maọbụ gụọ ya agụ, ọ ga-aghọta ya. Ka anyị lebara anya ụfọdụ ọmụmaatụ nọ na olundị Igbo Izugbe na ihe ọ pụtara na asụsụ Bekee n'obodo na-asụkwanụ ya. Ebe nke a na-atọ m. Children, Igbo Izugbe na-asị ụmụaka, ụmụaka. Anambra na-asị ụmụazị, ụmụazị. Ọkpọsị nọ n'ime Ebonyi na-asị ụmụagịrịma, ụmụnshịrị. Nke abụọ, ọya ubi. Owerri na-akpọ ya ụgba, Anambra na-akpọ ya ụkpaka, Igbo Izugbe na-akpọ ya gịnị? Ụkpaka. Ọzọ dịka ibe ya, groundnut. Igbo Izugbe na-akpọ ya ahụekere. Groundnut eghere eghe ka m na-ekwukwa maka ya. Igbo Izugbe na-akpọ ya ahụekere. Ọkpọsị na-akpọ ya ahụekere. Ụfọdụ Anambra na-akpọ ya ọkpụkpa ekere. Nke anọ, name, name. Igbo Izugbe na-akpọ ya aha, aha. Aha m bụ, aha m bụ. Anambra na-akpọ ya afa, afa m bụ. My name is, my name is. Aha m bụ Igbo Izugbe, afa m bụ Anambra. Nsukka. Are you laughing? That is dialect for you. It is very, very dialectical, right? Are you enjoying the dialects, right? Okay, let's continue. House, house. Igbo Izugbe na-akpọ ya ụlọ, Igbo Izugbe na-akpọ ya ụlọ. Some parts of Anambra na-akpọ ya ụnọ, ụnọ. Owerri na-akpọ ya ụyọ, ụyọ. Ama, ụyọ, ụyọ ma. Owerri na-asị ya bụ ọmalịcha asụsụ. Owerri Igbo Izugbe na-akpọ ya uwe,
uwe. Anambra na-akpọ ya efe. Ọzọ dịka ibe ya, leave this place. Leave this place. Igbo Izugbe na-akpọ ya pụọ ebe a. Anambra na-akpọ ya fụọ ebe a. Fụọ ebe a. Ọnịcha Igboeze nọ n'ime Ebonyi steeti. Some part of Okpose na-asụkwa ya. The old Ohozara na-asị Fuleka. The dialect is dialecting. Oh God, we are enjoying this class. It's funny, oh. Remember I said some dialects, Umpochi, no, they are so funny when you listen to them. But they are so sweet because that is the beauty of dialect. At this point, we are going to call this a short, right? Don't forget to subscribe. Tell your friends about this channel. Keep subscribing to this channel. Keep following this channel. Keep commenting. If you know any topic you want me to teach, it down on the comment section. I'll pick that topic and teach for you and thank you for watching to this extent. God bless you.